Ezigbo omume People's Club nnọọ People's Club otu Ndioma igiliga dabụkwa na nyo nwata kpọchasị aka solo ọgaranya lie nni onye sapụlụ ọgaranya elu onye ịmala asụ ịsụọ n'igwe ịmara asụ ịsụọ naanị ọgbọsa dị agbanarị anị eji anapụ isi ije aga m eje ebe ego na-adị ndị People's Club abaka People's Club ọ dị ofele anyị fụrụ nwaanyị n'anya ndị ezigbo omume Mezoke onye ma wan bịa fụ mmanya People's Club Ndioma arụ ya na Okonkwo nwatị na-emelu bịa fụ mmanya People's Club Ndioma Sir Joseph Ozamina Nwankwu National Law bịa fụ mmanya People's Club Ndioma Prince Sir Dr. Frank Eke His Excellency bịa People's Club Ndioma Akajiakụ nwanne m Prince Amadio People's Club Ndioma Ichi Edward Ibekwe Able Vice bịa fụ mmanya People's Club Ndioma Prince Ogbenna Ukpabi ọnwa na-etiri aha ọmma jụla ruo bịa fụ mmanya People's Club Ndioma People's Club Ababarili People's Club Luso People's Club Emerigo igiliga dabụkwa na nyo Anthony Gwilo Ichedi Okojoto People's Club Ndioma Andy Anwalu Able Provost bịa fụ mmanya People's Club Ndioma Obiara Ogoli Able Secretary Odogwu People's Club Ndioma Okorobịa na-anapụta agụ nri Joseph Ogbu bịa fụ mmanya People's Club Ndioma Gaido nwanne m Anthony Iluanya bịa fụ mmanya People's Club Ndioma Emmanuel Eluwu Mmenwa Agada gbachiri ụzọ abịa People's Club Ndioma Emmanuel Dike Prince Ọka Ume bịa fụ mmanya People's Club Ndioma Marshal Daminabo Okia Joint Odes bịa fụ mmanya People's Club Ndioma Last Eze Momboji Okafọ Zombo James Atkins Financial Secretary Saro Bobo Jimmy Koka MPA 1 Peter Ebuchiem onye ọcha dị mma SN Okiri Able Treasurer Nye JD Jodwin Able Stores Chaku Ejiamike Aluminium 1 Gentleman P.O. Ezokafọ Michelin 1 GN Enyadike Umembochi 1 of Omo Maxwell Amadi Maxwell Resources Mazi Ebenezer Ukpaka ACP 1 Odidika Arize Ilonze Agụnwoke Solomon Asuka Social Collector 1 Ojotokosi Austin Obi UAC 1 Gonna Alhaji Biko Ammunition 1 GP Odum Always 1 Ezana Atuanya Gentleman Ikechukwu Joma Akumata Ufobahu Chief RC Obi Akunwa Ilotanna Ojotokosi Dan Okonkwo Ichieze Ofokire Ọ̀gámbà 1 Igbukwukosi Chief J. Onwafọ Akụnụnọ Ọbụsụọfịa Ọkaligbo Alfonso Sokonkwo Eze Chinyelugo Igbuku Johnny Pa
Madam C.B. Kirdebu Okungu, Chief Nathan Oku, Odenigo one of Nara, Chief Robert Wango, Yogene one of others, Eze Ugando, Yenino Biang one, Chief Nebuna, Fina White House, Kaduna, Engineer of Bodile, Udobuni Kawoke. Chief Sadebe, Omakache one, the Afumanya. Anybody go for you, okay? The Afumanya. Every joy, I saw Udogu. Chief Isaac Combo Laka Winchu. Madam P.O. Insa, and Lakbarioko, the great descendant of Bonnie. God is today. What is that Lanya on the Get in the road. One. On your belly. Young Bukumuna. My chief. David Tadio or Ragu. Ain't the motto. And the one chief of protocol. Oh, joke. R.A. Okore, Regional Manager, Sabena Airlines. R.N. Ezanya, alias No Money No Friend. R.E. Wangwa, Amadi Daya of Omomasi. Akwana Walter, Anachi War. Juliike, Adai Group 1 of Mukorisu. Chief Emo Bikeze, Woke, Ikwazu of Oberland. For Elmina 1, Prince Calabo, Frank Eguatu, Vasco International, Chinya Lugo, OPEC 1, Alex Wabo, Ezebiaribea, Chief Antonio B. Ozebu, Star Custom, Momu, Sam Ojuku, Raiders Limited. Benansi Omusa, Udaku Wani, Amakukosi, Obi Ofodile, Agric 1, Ochiora, Omanufe Christopher, Chuku Kodinaka, Stanley Mbaju, Oke Maluma, Olukosi, Madam Desi Koko, Home International, Wanawa, D.A. Obianyem, Iguano One of Uri, Gladys Kaya, Princess, Madam Crosdo, Manya DJ, Igiligada Bukanamu, Oda Bukananyo, Oda Bukananyo. People's Club Ndioma. Oposta Dumasa, Moscow Limited, Chalim Bonu, CFAO 1, Wogoji, Mazi Sonu Babi, Aroju, Cecilia Amarisapa, Adanganga, Mazimbu, Londonia, SDJ Oka, Service and Smile. We, Madame Okwazi, Kuma Limited, Delgos, Barry Wilbare, Honorable Member, Antonia Caralon, Honorable Member, Johnny Luabuchi, Jude 1, Mrs. Halliday Ugodi, Maxwell Amadi Akanemazo, Udogu,